Yeah. Okay. We are live. It's Good good to be morning. on StreamYard again. Hello, Yes. hello, hello. Yes. Hello. Good morning, good afternoon, good evening. Ndị be anyị ndewo nụ ụtụtụ ọma ehihie ọma mgbede ọma ebe ọbụla isi wee na-enene anyị. Anyị bụ ụmụada ndị Igbo. Anyị ezukọkwa n'ọzọ n'ụtụtụ a iwetara unu ozi ọma nke anyị na-ada agbasa kwa izuụka niile banyere ahịa igwe anyị na-azụ. Mụ na ụmụnne m nọ ebe a tata iwetara unu ozi ọma ka anyị si abịa. Onye ọbụla mkpọnite Emeka please. Onye ọbụla mkpọnite ga-akọwa onwe ya, ọkọwasị onwe ya, o kwuo ihe banyere isiokwu anyị taa. Isiokwu anyị taa bụ ma ọdịda o kwesịrị ikedo anyị agbụ ka o kwesịrị ime bụrụ mmanụ ka ife a na-akpọ ya fuel, right? Well, anyị na-akpọ ya gas ebe I almost called it gas. Mmanụ ụgbọala. Okay. Anyị ga-amụ Igbo ebe a taa. O kwesịrị ịbụ mmanụ ụgbọala ga-eme ka anyị wee gaa n'iru. Ndị mmadụ imirikiti n'ime anyị mana ọ na-abụ ndị mmadụ mee banye afịa ọ ife ọbụla fa chọrọ ime na ndụ. Feburu n'obi na ya bụ ife ga-aga ka fa si wee tụọ anya na ọ ga-aga. Ọ bụrụ na ọ gara etu ahụ, ịfụfafa daa mba, ọ dịzịa ka ọ ebe anwa ka ụwa kwụsị. Ị na-adọzi fa ka ịdọpụta fa ka fa gbakwa mbọ ọzọ fụ ma fa ga-aga n'iru. Fasị mba na fa emeghị ya na ọ gara n'iru na fa da emezi. Afa m bụ Ifeọma Ifeanyị Ezeukwu. Abụ m onye Naijiria. Ana m anụ di nwa ọmalịcha ụmụ ịtọ mmalụ n'ezigbo mma. Mụ na di m na ụmụ m bi na Amerịka, mbụ ebe m si wee na-ewetara unu ozi a. Ana m azụ afọ igwe na-enyekwa ndị mmadụ aka, ya bụ ndị chọọ ịbata ya bụ afọ igwe ka fa bata, nyelfe aka, dozie ya, na-enyekwa fa aka ka fa wee na-eto na-aga n'iru. Ka si wee kwuo isiokwu anyị tata bụ ọ ife kwesịrị ekwesị na anyị daa n'ife anyị na-eme, o jide anyị n'ala, okedo anyị agwa anyị ama gbazi mbọ ka anyị si na ya pụọ. Ka anyị bụ ọdụda o kwesịrị inyere anyị aka ka anyị wee gaa n'iru. Mgbe na-akpọlite nwanne m nwaanyị ga-ebido ya bụ isiokwu bụ Nwada Doris ka ọ kọwaa onwe ya n'obere, gwazie anyị ife oche maka ya bụ isiokwu tata. Doris. Daalụ nne Nwada Ifeọma. Daalụ na ohere ọma nke a inyere m. Daalụ nọ ndị be anyị, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị. Aha m wụkwanụ Nwada Doris. Ebi m Ireland, mụ na ụmụ m na di m. Ana m atụkwa n'ahịa igwe a. M na-etinyekwara ndị mmadụ aka, onye ọbụla chọrọ ọnụ ibido ịzụ ahịa igwe a. Onye rụgidere ọrụ ya sị na ike ọrụ agwụla ya, na ọ chọrọ ihe ọ ga na-eme na-elekwa ụmụ ya anya, ma ọ chọrọ ihe ọzọ ga na-eme na-enweta ihe nweta n'akụkụ. M na-etinyere ha aka, ha bidokwa na-azụ ahịa igwe a m na-azụ, gbakwa na mbọ ịhụ na mmere ihe o kwesịrị ka azụmahịa onye ahụ bido na-azụ. Ihe nke anyị ji bịa n'ụbọchị taa wụnụ ọdịda ọwụ na mmadụ mee ihe ya daa, na ọ ga-anọte ebe ahụ ma ọ na ọ ga-ebili mee ihe ọzọ. Ihe m na-aga imetụ aka na saịdị nke m wụ, ọ bụrụ na mmadụ daa, onye ahụ ekwesịghị na ebe ahụ ọ nọ, maka na ihe ị ga-eche ewu ka ihe kpatara ọdịda a. Maka ọdịda onwere dara, o nwere ike gị si ebe ahụ mụta ihe, o nwere ike gị si ebe ahụ mụta otu ị ga-esi megharịa ya. Mgbe ọzọ ị ga-eme ya, gị gbachiri ọdịda ahụ n'ihu. Ọ ga instead na ọ ga-awụzi ihe ga-ada ada, ya ọwụrụ ihe ga-eme gị ụkwụ eshie gị ike n'ala, ya ọwụrụ ihe ga-eme gị gị gbachi ike n'ala. Ọ
ọ bụrụ na ị daa gị sị ka ị nọrọzi ebe ahụ maka na ị dara ị ga-aga cheki eme ihe ọzọ ma ebutere gị ihe ọzọ sị gị dee ihe nke abịa legodi ya gị sị mba maka na ị dabugo bifo na ị ga-agazi ka ị hapụ ịda ọzọ maka na ọdịda ọbụla mmadụ dara o nwere okwu ihe ma abụọ ị ga-amụtarịrị n'ebe ahụ ma ọ bụrụ na idesa isi gị n'ala nye onye ọfụma mana ihe kpatara ya ị ga-amụtarịrị ofu ihe ma abụọ dị so ihe mụnwa na chi na-ekwu na ọ bụrụ na mmadụ daa asịkwala na maka na imere ha ọga maka na imere nke ọzọ ọga maka nke ahụ ike gị nọrọzi emechitere onwe gị ụzọ ọ bụrụ na o nwere mgbe ihe ndị oyibo na-akpọ opportunity ọzọ ga-abịa gị si mba gị ekwe dị ka onye ahụ gị si na imego ihe dị otu ahụ bifo gị daa maka na ihe anyị imego ya dọọ ị gaghị emepere ụzọ ọzọ imechikwalara onwe gị ụzọ pụta ọ bụrụ na ọ maghị dara ọdịda ahụ gị bịa lee chọpụta ihe mere na iji daa ọdịda ahụ gị mụta ofu ihe ma abụọ ihe ga-amụta ebe ahụ ọ ga-etinyere gị aka nke ọzọ ị ga-eme gị mee ya ọfụma gị nweta ihe so ihe m na-ekwuwo ọ bụrụ na o nwere otu isi mee ihe imete ya ma ọ gị ịda ebe ahụ chekigharịa ihe mere na iji daa ihe ahụ mere iji daa ị ga-amụta ihe ebe ahụ gị nwerekwa ike kụziere onye ọzọ mgbe ị ga-agwa mmadụ chọrọ ime ihe dota gị sị imekwere ihe dota lee ihe mere nụ mgbe anyị kwuru otu ahụ onye ahụ ịkụzilara onye ahụ ofu ihe ma abụọ so ọdịda ga-etinyere mmadụ aka ya mụta ofu ihe na abụọ ma ọ bụrụ na onye ahụ anọghị ebe ahụ ọ nọ daa otu akọ ha m n'olu ka m nyaghachikwa nwanne anyị nwaanyị wụ Sista Ifeoma maka oge adịrọzi daalụ nwanne m nwaanyị Nwada Doris unu anụ na ihe o kwuru na ọdịda ekwesịghị ijido gị n'ala na ọ bụrụ na ị daa ihe ị kwesịrị ime bụ laghachi azụ ka ị mara ihe mere iji daa kedu ihe kpatara ihe a m mere jiri ọga hụ n'ihu ị ga-amụtarịrị ofu ihe ma ọ abụọ ga-enyere ya aka iji wee gaa n'ihu gị bilie were ihe ahụ ị mụtara bidokwa ihe ahụ ị na-eme ọzọ ọ ihe ọdịda kwesịrị ime o kwesịrị ime gị ka ị gaa n'ihu o kwesịghị ijido gị n'ala daalụ Nwada Doris ịgbalịa na ikwu nnọọ ọfụma onye ọzọ m ga-akpọlite bụ Nwada Nonye ka ọ kọwara anyị onye ọ bụ gwakwana anyị ihe ochie maka isiokwu anyị taa Nwada Nonye imutụrụ onwe gị unmute daalụ nwanne m nwaanyị daalụ Chineke gọzie gị Igbo ndị ọma ha na-ege anyị ntị udo dịrị ụlọ ebe onye ọbụla nọ na taa bụ Satọde amarọ nọ nkwọ ka eke ka afọ mana nke ọbụla udo ka anyị na-ekwu maka ya ndị inyom ndị ichie nke onye chiri nya zelu nọ aka m bụ Nonye Agwegbo ebi m na Germany mụ na ezinụlọ m eji m ụmụaka na-abụ tonitego ọnụ ụmụ okorobịa na-abụ ọ bụ na ọnụ oyibo a na-akpọ ha dude maka ha mara mma makarịa m nke ọjọọ so abụkwanụ m onye na-alụ n'ụlọ ọgwụ mana aghọwo m nọọsụ nke m ji awụ dọkịta mana bụrụkwa onye na-azụ afịa igwe na afịa dijitalụ afịa ịntanetị a na-ekwu maka ya bụ nyawa aka nchawa dọkịta so isiokwu anyị ji wee bịa tata bụ ọdịda ọ bụ ife ya emezi ka ume kolopụrụ ncha ncha ka ife ya eme ka ị gaa n'iru so mụnwa nwere tọpik nke m ife m nwere ikwu n'ime ya bụ gbasara ịtụ arịrị ma ọ akpọ ya a na-akpọ ya ịtụ arịrị a na-akpọ ya emeri a na emotion afọ o nwere karịrị akarị so na kedu ife arịrị na-ebute n'ọdịda ọ na-ebute ume nkolopụ ya isi na mma emezi na ike adịghọzi na
Chukwu edenye ha olu m na mmeso na ndị ya akpata ego a ka m gwọsazie n'ala na ụna ewekwo n'iwe na ana m asụ ya na dialect ndị Nnewi ya ka nsukeluzie ofu ebe o nwezi ife nwa m nwee ike ime maka ya. Ọ na-egosikwa na ị nwekwara ike from ọdịda anya nyawu ọdịda ịdalụ nyawu emotion alịrị ahụ ị na-atụ ya ekụziri gị ụzọ ife na-abụ. Anyị wụ ndị Igbo, ọ na-awụ onye daa obinikwa ịdakwa ibinikwa. O nwere mgbe a na-asị na ọ na-awa agadi nwaanyị daa nda ụzọ ugboro na-abụọ gụọ ife obu n'ụkpa ọnụ ma na ife ahụ obu n'ụkpa na ozuzikwa n'onwe nke dafuru adafu. Ọ bụrụ na o nwere kezi ọ nachighakwa azụ je welie ma ọ wọsị mba ka m gaba n'iru. So na alịrị nwere ike ibute elu depression, ama m ife a na-akpọ ya n'asụsụ Igbo anyị, nwere ike ibutekwa alụghị ọrịa dị iche iche. Ọ nwekwara ike ibutekwa alụghị obi aṅụrị o, maka na a na-ekwukwa okwu alịrị ọkwa ife ọpụtakwa ọwụ alịrị dị n'ụzọ na-abụ. O nwere nke wụ obi aṅụrị, nwee nke wụ obi ọjọọ. Obi aṅụrị ewu ịmụ amụ igote ife onyinye nye ndị mmadụ, dị na obi ọjọọ ikezi ibe akwa na ịnọ na-asị chi m nya ịnọkwe ife dị etu a wee mee ịtụ alịrị. So anyị wee na-ajụ taa, ọdụdụ nwere ike ime ka ị gaa n'iru iwetara n'afịa anyị na-azụ. Onye ọbụla bụ mmadụ na-azụ afịa for as long as dị ndụ na-eku ume nweriri nke dị mma nwee nke na-adụghọ, mana ife dịzi n'ime ya bụ isi aṅa wee jikwa ya. So na emotion na-enwere etu nwere ike isi manage ya na ọbịa n'ife afịa na family ebe nsi na ya ọkala na-azụ afịa, ọkala wụ ndị ji ego achụ ego, ọkala wụ ndị na-eche kwa ọnwa enye ha ụgwọ ọnwa ha. O nwere oge nwanne m nwoke tụrụ afịa na Japan, kọntena 3 onweghị nke natanụ akọlje na. So ọ gịnị mere? O meghe ka ọ tụrụ alịrị mana o meghe ka ọ daa mba. O bidokwara n'isi wee mee gịnị wee rịkwa. So na ife mee gị n'ebe ị na-azụ afịa n'afịa anyị a dịka anyị si ekwu ya, afịa ọbụla nwere ọganihu nwekwa nnaghachi azụ, maka na ọtụtụ n'ime anyị na-awụ anụ ha na ife afịa ịntanetị eche na ibu na ha na fon ịpị ha ya 1 2 3 ịnachakọrọ ndị mmadụ ife niile ha ji. Ọhọwụ na eziokwu ọkwa etu isi amaneji afịa nke idebe na stọk, ọkwa etu a ka esi manejikwa nke akara aka onye ọbụla dị n'iche iche. O nwere ndị nke ya ebido tata before ọ na-eweta aka 2 months efu ọwụ nọ ndị oyibo ha si na onye ọwa eblo ọgbarie obodo a na-ajụ ojere ọgbọrọ ọgwụ ego. Nwekwa ndị ya ha bidokwa anọzuo ha ọnwa 6, ụfọdụ ya anọzụ ọnwa 7. O dipendịrị etu isi wee maneji enyawa afịa, maneji afịa nke ga. So afịa igwe anyị na-azụ ọdịnihu dị na ya, ọdịda dị na ya, mana ife niile dụrụ n'aka. So na alịrị nwere ike inyere gị aka because n'ihi esi na ya ọdịda anwa ịtụcha anya warịrị ibinikwa, ọ ya enyere gị aka ịtụtụ ikunye ọnwụ na onye na-eje afịa ma onye na-eje ọrụ. Ekwuru m ya n'izu ụka gara aga, ikwuru na ugegbere isi gịnị Chukwu nna n'ike na nke ma ọfụma tata ngozi ka m ebunata iburu ha na obi okwu agwụkwọ na because na ọ bụrụ na ị nwekwa ife a na-akpọ positive mindset nya obi na ọ bụrụ ịnọ na-ekpo hey na m na-eme nwe ife a n'ike adịrọ m ịma na ịdagoli bifi na-ebido, mana ọ bụrụ ana na ibulu n'obi na ife a ebe ọwụ na Okeke emerie pasịa gaa n'ihu, Okafọ mee ya gaa n'ihu. Anyị wụ ụmụ nwaanyị anọ ebe a wụgasị nne wita ụmụazị anyị chi wita ife na nya ife niile na-afịọ n'obodo oyibo
time mana anyị na-manage business anyị wee na-abịakwa every Saturday n'ebe a na-agwa gị okwu. Ọ gịnịzi kpata na ngị nwa nọ na be gị nene anyị na ihe emenwe ya. Ọ kọọ ha m n'ọnụ kịta ka m kwụsịgodu n'ebe a ka ndị ọzọ wee nwee ike kwukwa. Nwanne m nwaanyị daalụ rinne for inye m ohere a. Chukwu gọzie gị. Nwada ndị Nnewi anyị niile ma ndị Nnewi na ịzụ afịa na ịchụ ego nta ego daalụ nnọọ ọfụma. Ọ na-anụghị ife okwu nyekwana anyị example ji nwanne ya nwoke wee mara ya atụ. Ị bụ onye ọ na-abụ ịda ịnọdụ na-atụ alịrị tụgide alịrị until thy kingdom come. Ka ị bụ onye ọ ga-abụ ịda ịtụ alịrị obere, o nwere onye ọ ga-abụ ajọ ife mee ọ na-amụ amụ. Mba, ị ga-atụ alịrị mana ekwena ka ọ nọte aka ọnya bụ ife ọ na-ekwu. Kunikwa fichasị aja adịghị n'arụ, mụta ife na ya bụ ife mee iji wee daa, ị na-agakwa n'ihu. Daalụ sọ, Chukwu gọzie ya. Ka anyị na-agakwa ka m kpọlitezie Nwaada Salome. Nwaada Salome chọrọ ịkọwara anyị na ọdịda abụrụ ọsọ ofu onye ka ọ na-eme, na o nwee ndị anyị ma n'ụwa tata anyị na-anya anya na-asị he Chineke ke ka m enweghị ike isi wee nwee ego etu onye a si wee nwee ego, mana onye akọwarịrị ọdịda one o nwego wee ruo ebe ọ nọ, ịgba n'aka. Nwaada Salome ji list anwa n'aka ya ka ọ na-eji kọwara anyị ka o gosi anyị na ọ bụrụ ọsọsọ anyị na-ada. Ndị mmadụ adago ife olu anyị n'aka ma na-agakwa n'ihu. Nwaada Salome, ngwanụ. Mute or mute. Thank you so much. Sorry. Hey, Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu, daalụkwanụ nne. Ana m ekele unu niile 64 ma ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa. Ụkwa m onwe m na-aza Salome Otis. Awụkwanụ m nwa afọ Igbo. Ebi m n'obodo a na-akpọ Belgium na ezinụlọ m. Anọkwana m alụ ọrụ oyibo na-alụ n'ụlọ ọgwụ. M na-azụkwa afọ igwe. Afọ igwe m na-azụ nọkwa n'elu ya wụrụkwa mentọ ndị na-enyere mmadụ aka onye chọrọ ịbata ịzụ afịa. Ụbọchị nke taa anyị na-ekwu okwu maka ọdịda. Itinye uche ihe mụnwa chọrọ ikwupụtawo onye ọbụla ndị niile akpọgasịga n'okwu oyibo big man, big lady, a na-asị nọ ndị ji ego, kpọgọnụ ha, dosa ha ọdị, jụọ ha otu njem ha siri dị, ịmata na ha adago ugboro ole na ole, mana fakulie ha bidokwa na-azụkwa afịa ha. O nweghị onye ọbụla na-azụ afịa zụtara ya nụ ọ na-agara nke ọma, ọwa ịjụọ ya ọ ga-agwa gị ugboro ole ọ dara. Ọdịda awụghị nọ kota mgbachi ụzọ, mba. Ọdịda wụ ihe ịhụ ya n'ụzọ gị, ihe ọbụla ị na-eme, ya enye gị obi ike, ya enye gị ume gị kulie ọtọ were mefe ya, were bidokwa ịdachakwa gị sọkwa me na ihe a m ga-ahụ echi ya. Ịma na-ekwu okwu ọdịda ya dịka ndị mmadụ individual na ndị mmadụ dị iche iche, ya dịka ihe ọjọọ. Otu mmadụ si were ọdịda ga-eme ya wụrụ ihe ọjọọ na ndụ gị. Ọrụ na igwere n'ọdịda na otu m dara ugbu a dịka nwanne nwaanyị kwuburu, agaghị m ebili ka m shi ya pụọ na nke ọzọ, ọ ga-ekwe gị mete. Ọdịda wụkwa mmadụ ịda na nke gị tinye anya na ụzọ ọzọ mewekwa ya, hụkwa dat na ọdịda like mụnwa na-azụ afọ igwe, azụgbuokwala m afọ igwe dị iche iche ma ada. O nwechara nke m dara nnọọ anya mmiri akwa agba m nọrọ otu anya mmiri agba m that time asị m bagazi m, in fact ihe ga-eme m ka m zụọ ahịa igwe ọzọ, ihe ọwa dịrọ betima nọrọkwa ọhụkwa opportunity ilekwa ọzọ na-abịa na metinyekwa isi ma emekwa ya masị ụka ọkwa me na nke ahụ na Chineke mmadụ ga na-eri nri mebido itinyekwa isi ma zụọ ya kwa mmụọ nọ na-eme ya ugbu a. Asịkwana ka a na-ekwu okwu ndị niile dara anụ, onweghị na-amaghị dis basketball a na-akpọ Michael Jordan.
nwoke ma wụdo onye in fact achụpụrụ ya n'ụlọ akwụkwọ na high school o finishide ihe niile ọ na-eme na erijetichara ya nnọọ ọfụma. Ọ bịara itinye isi ebe a kpọchie ụzọ, bịara itinye isi ebe a kpọchie ụzọ. Obi ọ dị ya mma? Mba. Ọ dakwara na mba, ọ kwụsịghị. Mana ụwa niile na-ekwu okwu ya. Ivi nwa m na-akwụ bọọlụ ebe a emegide ya sị na ya ga-awụ na ya chọrọ na-akwụ ka Michael Jordan. Masị ya jishi ike nwa m. Makwa ihe a ma obodo oyibo discrimination this and that, ihe ndị a niile bụ ihe a na-eji etinye ya aja n'obi ka m wee mechie ike ka talent ya nwere ike akara aka nwere ike pụta n'ife. Ọ na-etinyere anyị ume n'ukwu, anyị wee gbasie ụkwụ ike. Ọnụdị nwoke ma nke a na-akpọ Thomas Edison, nke a mepụtara nke ihe a na-akpọ ya Bob okwe ịmakwa ugboro lọtraịla ka o mepụta ife nwa ka ọrụkwa na ọkụ na-acha n'ụlọ na ebe ndị mmadụ. O nwetarụghị ya mana o meghị ka ọ kwụsị. Ugbo afafa niile gara ụwa niile gbaa gburugburu. Ndị mmadụ nwere onye na-echetenu ma ha dara ma ha adaghị. Ihe a na-echetewu nnọọ ha na-eme nke ọma, ọ na-agara ha. A na-ekwu Oprah Winfrey nke a na-eme ihe ọkpọkọ ndị mmadụ, a na-eme ihe a na telivishọn, ihe onyonyo. Nwanne m nwaanyị akọrọ gị njem ya, anya mmiri akwa agba gị n'anya. Mana ndị na-amaghị na ahụta ka onye na-eme nke ọma. Isi nnọọ ka a na-ekwu abịa n'obodo anyị wụ Naijiria. Ndị a niile ma Dangote mụa na ji Dangote a mewere maatụ mgbe ọbụla m na-ekwu okwu. Gaa kpọọ nwoke ma jụọ ya Star Paper Mill Limited, jụọ fa kọntena ole kpuru na mmiri, mana ha kwụsịrị. Ha ejichiekwa ike na-eme ya. Ihe m na-agwa gị ugbu a, ụmụaka ha na ụmụ ha wụzi ndị na-eri ego nwa na maka ha niile. This man mkpọrọ aha Star Paper Mill Limited, onye abịrịba ka ọ gawakwa njem ya, mana kọmpani ya ka dịkwa. Ụmụaka ya na ụmụ ya ọ ndị na-eri ya legacy ole yiri ụmụaka fa. Kedu ihe m chọrọ ikwu? Mebubata na biznes anya. Ọrụ na ikwe ka ọdịda were gị were shie mmiri ọkụ ji, nwanne ifuokwala. Maka ndị niile ọrụ na ha kwere, ndị niile a niile ọ gara na ha emeghị nke ọma. Ndị niile a mepechara kọmpani ọ maka na ha mishiri obi ike kwụlie ọtọ megide ya ruo mgbe ha metere ya mere ha jiri ndị ọzọ na-enwetabe ya jiri nwere opportunity ịrụwa ọrụ. Ndị fanyere ọrụ na-akwụ ụgwọ na-enye nri maka na ha jisiri ike, ha agaghị gatiwe na ha adago. Ya mere ekwela ka ọdịda mme gị. Ị ga-enye ụmụaka gị legacy ha deserve. Ama m otu m ga-esi ekwu ya n'Igbo, sorry. Like business anya ị na-eme ya. Nwakwa awụ mmadụ mgbe ụfọdụ kwa masị obi mee Chukwu ka ihe m ga-eme, but mgbe ụfọdụ masị kedu ife bụ ife nwa. Ndị niile a metere ya na ha pụ isi abụọ mụ nwepụrụ ofu. Mbanụ, ọ mmadụ kafa abụ ọbara na-agba ha na-arụ. Ọkwa ọbara na-agakwa m na vein. Mejisiekwa ike hụrụ ya. So ọrụ na o nwere otu obi shiri kutuo gị, my sister, ṅụọ mmiri oyi, zuo ike. Ị hụrụ ya? Just nọ ga chọta ife ị na-eri. M na-ekwu ya mostly, chọta nnọọ ife ahụ ị na-eri. Ihe ọya irie nnọọ mgbe anyị bechara akwa irie ya, obi akpọnikwa gị. Iriche nnọọ gị kwụọ ji n'ume gị, bilie ọtọ gị, bidokwa n'isi. Iji were otu a na-eme, jishi ike na-eme otu a, ị ga-ahụ nwa oge na-adịghị anya ife ga-echenji. Ihe niile ha na-achọ a ga-enwetacha ya. Ya mere ihe m chọrọ ikwu, ekwela ka ọdịda mee gị akara aka gaghị apụta n'iro. Ekwela ka ọdịda mee gị ihe ị kwesịrị iwepụta. Ibi kwesịrị inyere ndị mmadụ aka, akara aka gị nie ya n'ala were aja wukpuo ya. Mba, ekwela. Daalụkwanụ nne. Daalụ sọ, daalụ nwanne m nwanyị. Nne ndị dara ada many times before fa gaa n'iru, fa bụ aja dị naanị. Ọ na-abụ ụfọdụ n'ime anyị adị enwe ndidi. Anyị meburu ofu ọ gara n'iru. Mba chọrọ n'ime ya ọzọ, emego m ya nke m mere eme, a ga-ahụ n'iru, adị m emezi. Buru pụọ biko. Eji m n'aka na imirikiti n'ime anyị, ma ọ bụgodu na ibiro n'obodo oyibo, ịnụnụgo KFC,
KFC bụ restaurant food ka ife a na-akpọzi ya fast food restaurant. KFC dị very popular n'ụwa niile. Onye nwe ya bụ KFC, Colonel Sanders, imugbe restaurants ndị ọzọ reject proposal ya 1009 times. 1009. O buru ya jee ebe a pasị mba na patro. O buru ya jee ebe enu pasị mba na patro. 1000 and ifeanyi, please. 1009 times. Nne, including mụ na onwe m na ebe a, ma sị ọgịnịzi 1009 biko anabago m ọgịnị na-afịọ. Mana nwoke a ọ nabara. Ọ na-agakwa reject anyị okunye jebekwa ebe ọzọ, reject anyị okunye jebekwa ebe ọzọ. Fa niile bụ ọdịda. And tata KFC bụ a household name all over the world. Ife anyị ji wee na-ekwu ife a bụ maka ndị obi na-ekoropụ ma fa daa, fa mee ife daa, fa nọdụzie ebe anwa na-atụ alịlị, fa na-eluzi eluzọ. Daalụ Salome. Ka njekwuzie Nwada Chichi. Nwada Chichi na-eji ịgwa anyị ofu ife bụ ife na-eme ndị mmadụ o ji abụ fada achọzi ikunu egwu maka fada ọzọ. Nwada Chichi, ngwa ọ daa n'okwu. Hey, Adanne daalụ, o Chineke gọzie gị. Ewo ife niile unu na-ekwu asọgbuo m. Okay, daalụkwana ndị be anyị. Kekunu mekwa redio onye ọbụla. Afọ m bụ Chichi Edwards. Abụ m onye registered nurse, bụrụkwa nwata akwụkwọ, ma bụrụkwa onye na-azụ afọ igwe na onye na-enyekwara ndị mmadụ aka iji bido ka esi azụ afọ igwe, nke ndị bekee na-akpọ mentor. N'ife anyị na-ekwu n'ụbọchị nke taa, dịka ụmụ nwanne m ndị ọzọ si wee kwu, maka atụmegwu ịda n'ife anyị na-eme. So mụnwa ga-ekwu ife ọ na-abụ mmadụ daa. Okay, ka m sụọ ya n'oyibo so that ọ bụ na onwe ka nne si kọwatara ya ọfụma ị ga-aghọta ife mmiri. Anyị bụ ndị Igbo kwado. Fear of failure is letting failure hold us back from taking risks and seizing opportunities, and that creates a circle of self-doubt. Okay. Dịka ụmụ nwanne m ndị ọzọ si wee kwu, o nwero onye bidoro ime ife, o bido na-aga. Ife ọbụla ibido ime ọ na-aga, nwanne gbaa breki. Maka na ụkwụ ga-akpọlele mmadụ n'ije. Ụkwụ kpọ gị wee mara, maka na o nwere onye edozisiri ụzọ ya doziesie ya ọfụma. Ụkwụ ga-akpọlele gị somehow. Mana o depend otu isi wee jide ghọta ụkwụ kpọrọ gị. O nwere ndị ọ na-aga ụkwụ kpọ fast, ndị village m achụwana m. Nwee ndị ọ ga-abụ ụkwụ kpọ, ọ sị mba, okwute anọchiri ụzọ. So it depends on how you look at it and your understanding of it. Mana ife na-achọ ikwu bụ, it's not about how many times a man falls, but the ability to get up after the fall. Ife na-eme mmadụ. Mana ọ bụkwa ma mmadụ niile, like ndị ụka ga-asị gị, every man is created equally, but anointing makes the difference. Nwoke niile na-ada. When I say nwoke, I mean ma nwaanyị ma nwoke, human. Onye ọbụla na-ada. Mana inwe ike wee kunyekwa. Ọ bụrụ na o nwee dịka na afịa ibizugoro ife ndị ọzọ imegasigo, o nwero nke ga-anụ. Biko emena ka o mee gị ka iluzize confidence in yourself, ka ị na-enwezi self-doubt. I'm not good enough, I cannot do anything, I'm not good. Mgbe ọbụla sọsọ ọdịda ka eji mara m, I'm a failure. Don't doubt yourself. You are still good. You are wonderfully made. You are great. Until you can do anything by him who strengthens you. It's a matter of
being strong dịka ụmụ nwanne m si wee kwu kwelu change your mindset stand there ebe Okeke mere ọga Okafọ mee ị mara ugboro na Okeke dara olutezie na nke anụnwa mere o wee kwụrụ just believe in yourself and keep going mụta ife n'ọdịda afọ kedu ife m nwere ike ime nke m ga-etinye na nke m ga-ewepụ ka ọ wee gaa ma ọ bụkwa ma ọ ga-aga ọ ga-aga mana ekwena ka ọ mee gị ka imezie onwe gị kpọọ onwe gị asị fụzie onwe gị ka onye na-enwere uru ọ bara ka onye bụzi a waste ka onye bụzi good for nothing ibe gị pụtawazi si oke ọkwa ndị anụnwa ndị ụwa ọma ndị Chineke fafụrụ n'anya ọmaka anyị nwa ọkwa nke ọbụla anyị gara ya daa mba don't be like that ịdagodi kunyikwa kwechiri kwechiri nwanne ekwekwana no gree for anybody sefa otu ọbụla ọ dị anyị ga na-aga ụmụ nwanne m enyesi gị example ndị niile daranụ mana today they all doing well ọ bụgodi Facebook onwero even he was a dropout mana today mmadụ na-enwere ego onwe unu mana afịa Azụka ma ọ bụrụkwa nwanne anyị nwoke bad odume just na Azụka gị na maazị m afa m na ọkpọrọ ya but I'm talking about Mark Zuckerberg so nke ọbụla ị na-eme mmadụ nye gị opportunity mmadụ si gị hey nwanne o nwekwara afịa na-azụ na-aga asị na no take it check it try it it's better na try da kama na ịma try cha so ekwena ka ọdịda mee gị ka iluzo self-confidence ka ọ inwe self-doubt or ka I believe na ịdịrọ mma you are not good enough mba you are good and you can do anything you set your mind at. It's a matter of time, consistency, endurance, perseverance, believing in yourself. So nke ọbụla imegoro na nke gara aga today is a new day. Chukwu daalụkwa na taa bụ 1st March 2025. Amanwezi that time again. So amanwezi 1st March 2025 again. Oga felugo. So make a decision to start again today. I mean today. Si na ndị nke gara aga ndị banyị na-asị ife niile ta n'anya si ka ọ bụrụzie anwụnta sizie na fanchaba anwụnta. Today is a new day. You're gonna start again and you will succeed. Believe in yourself and trust me, you definitely will. Keep going. Ọ ga-adịsị na mma. Daalụkwanụ ka anyị chie nwanne anyị ife. Nwada Chichi Chukwu gọzie gị daalụ ikwu gị ọfụma. Ọdịda emena ka inetuo onwe gị anya na-ekwudo onwe gị believe na onwe gị uru ịba ọ bụrụ ka esi eme ya. Daalụ ndị be anyị ekwugo nnọọ ife niile ọdịda na-ebute and ka ị ga-esi wee nyere onwe gị aka na ọdịda bụrụ isi njedebe ife ọbụla ọ mbidie. Ife o ji bụ mbidie bụ na ịda ọdịda na-enye gị ikike iji wee kwụrụ chi ma ọ bụrụ na ibilive na ya bụ ọdịda bụrụ isi njedebe ọ na-enye gị ikike ịkwụrụ chi wee nwee ike wee gaa n'iru wee si ngwa nke a emego ọma nkwụsị m achọrọ m ịga n'iru wee kunye wee jebe n'iru. Ọdịda na-emekwa gị ichepụta echiche ọfụ ka ị ga-esi wee megharịa anya bụ ife nke ndị oyibo na-akpọ innovation. Ọ na-eme gị ichepụta echiche ọfụ oke na ka nsi wee mee ọ gara kedu ụzọ ọzọ m na-esi wee mee ya ka ọ gaa. Ifu na ụbụrụ a na-alụ ọrụ na-ewepụta ụzọ ọfụ ị ga-esi wee mee ya bụ ife na-eme innovate new ideas ka ị ga-esi wee mee ya. Ife a bụ ife niile ulu niile ị na-erite n'ọdịda. Ọ dịrọ mma mmadụ ịda mana ọ daa ife anyị na-akọwa tata bụ na ọ bụrụ na ịda afụna ya na ụzọ emechigo nọọ nke gị agwụgo ma ọ bụ ndị Nsụka fasị nke m ekpome nke gị agwụgo ọ bụrụ ya nke gị ka na-ebido site n'ọdịda nwa ịda ị ga-afụ ụzọ ọzọ rinne ị ga-esi wee
kunie, ọ bụ ọsọsọ ikunie ijebakwa n'iru. Anyị chọrọ ime ife na-akọ oto ogologo rinne ka ndị mmadụ wee nwee ike nene ya. Ya bụ mma eweta ya na njedebe kịta ka nkene onwe ndị na-enene anyị, ka anyị kenefa Ojebe nwanne Doris, onwe ndị na-enene anyị ya Ojebe nwanne Ochebe nwanne. Okay, Chukwu gọzie gị, daalụ rinne ka isi wee bịa ịkwado anyị tata. Onwe ndị ọzọ na mmadụ niile na-enene anyị, ana m ekene unu ka unu si wee pụta tata ịbịa kwado anyị. Na-abịa n'izu ụka niile, Satọde niile n'elekere 9 nke ebe m nwa bi, na ụmụnne m bi na Europe, ụfọdụ bụ elekere 5 nke mgbede, ụfọdụ abụ elekere 6 nke mgbede. Ka unu bịakwa na-akwado anyị, na-anụkwanụ na ife anyị na-ekwu. Ife anyị na-ekwu, anyị pụta ekwu izu ụka niile bụ iji wee nyere unu aka, unu wee maa ka unu ga-esi wee na-ama na-eji ife unu na-eme ka o wee na-aga n'iru. Daalụnụ, Chukwu gọzie unu. Anyị na-ejefe na TikTok. Ọ bụrụ na ị nọ na TikTok, bịa ebe anwa ka anyị na-eje kịta, ka ị bịakwa bịa kwado anyị. Nke anwa bụ oyibo ka anyị ga-asụ. So if you are here and you're watching us and you don't understand our language, we're moving over to TikTok after this. Come over there and we will teach you how you can handle your failures. Thank you very much. Daalụnụ, Chukwu gọzie unu. Igbo kwenu. Anyị emesịa nke tata. Anyị ga-afụkwa unu n'izu ụka ọzọ. Udo dịrị onye ọbụla. I don't know. Thank you. Bye-bye.